Okwu a ndị otu IPOB kpọrọ ka onye ọbụla na-eji ụbọchị Mọnde niile wee na-anọrọ na be ya n'iji wee gosi iwe ha gbasara otu esi jide Maazị Nnamdi Kanu bụ onye na-achọ ka ndị Biafra were onwe ha dị ile n'Enugu nke ukwuu. Nke mbụ a dị ile maka na onye ọbụla nọ na be ya, nke mere na ụzọ niile tọgbọrọ chakoo na obodo Enugu. Ngwa kire ka ịfụ ka ụzọ Enugu ji tọgbara chakoo.